Kai ụmụnne m, nwunye mmiri enwilo na nwa ya nwoke abịago online wee bịa na-ayọ ndị udo ga-achị ha biko ha hapụ mmiri enwilo ka mmiri enwilo nataba. Ị ma na ọ yesterday nke a gara aga ka nwa ya nwoke bịa wee jee n'ilu mmụọ mmiri enwilo, n'ilu eze nwaanyị Sọbarị wee na-ekpe na-agọdọ wee na-asị mmụọ ya biko ya mee ndị ji mmiri enwilo ya metụfa aka n'obi ka fa rapụ mmiri enwilo ka mmiri enwilo nataba, na mmiri enwilo a na-achọkwa n'okwu sị rapụ ya ka ọ nataba na aka ji nwa ọkụkọ ga-arịa. Today ka nwunye bịara online with nwa ya nwoke a wee na-asị na fada agwọkwa ọgwụ na ọkwa aja ka fa na-achụ ndị ji mmiri enwilo biko lapụ mmiri enwilo na o nwekwana ife nya nwata nwoke mee na enwekwa ihe mmiri enwilo mee eji wee bịa kpụrụ ya, na ọ da agwọkwa ọgwụ na ife Anambra steeti kwuru fa na-achụ nya bụ ndị Udogachi na ndị agụ na-eche mba na ndị otu Soludo na ifefa kwuru fa dịkwa afta bụ ndị na-agwọ ọgwụ, ndị na-agwọ oke ite, ndị na-agwọ ajọ ọgwụ eji emegide mmadụ na ọkwa ha ka fa na-achụ na fa aghọtazikwa nke ha bịazi today nnọọ wee bụrụ abinyaa wee bịa kpụrụ mmiri enwilo ọkala akwụ na mmiri enwilo a na-agwọ ọgwụ na ọ na-ekwusikwa ya ike online, ọ na-ekwu ya gbowam nnọọ na teaching ya niile. Actually nyanwa so na the first people gbabalụ ndị oke ite mgba kwuo na oke ite adịghọ n'omenala Igbo, na Igbo adịghị ama ihe oke ite, na oke ite esoghọ n'ọdịnala, na ndị na-eme oke ite na-agwọrọ onwe fa ọgwụ na fa sokwa na ndị ọdịnala. Nyanwa so na ndị izizi kwuberi ya wee tibe mkpi ọ dị against oke ite from day one wee kwuo na oke ite a na-agwọ bụ our young boys ka a na-eme ife ọjọọ na ndị ga-apụ ala in years to come karị ka nkụ na fa bụ aja dị naanị. This guy na mmiri enwilo so na ndị melu na some people n'Igbo land, some boys dị desperate n'Igbo land take his step back jụọ onwe fa ajụjụ ife afa na-achọ ime, is he worth it or is he not worth it? Mmiri enwilo so na ndị mepelu boys anya fa malụ na oke ite biri adịrọ mma, apart from ndị kwechiri fa achọghị mma the future the outcome of it ga-aga mee the thing, mana mmiri enwilo so na ndị melu amalụ na oke ite bụ ife ọjọọ, bụ ụmụ ụwa malụ na oke ite bụ ife ọjọọ. Some people na-amalụ ihe bụ oke ite ha na-anụ ya filuo n'ọnọmatin na enwere ife dị ebe a na o so na omenani na ọka fa jejeje mee na ibe fa na-eme, mana mmiri enwilo mepere fa anya fa ma na dịtị na adịrọ mma fa wee withdraw back. Biko nu gọọmenti eso m nwunye mmiri enwilo na nwa mmiri enwilo wee na-ayọ unu biko unu rapụ this man na onwekwa ife mụnwa fụrụ ome olesizika ma o nwere ihe ọzọ anyị na-afụlọ anyị na-amarọ n'ilu akwụkwọ anụnwa ma ndị m ya personally na-amarọ maka ya, maka na from what I know and what I see na mmiri enwilo na aka nya nwoke dịkwa ọcha na ọ da-emekwa ife ọjọọ, ọkwa teaching ka ọ na-eme. Ọ bụrụ ma akụkọ ọ kọrọ na-ewu na Facebook ọkwa akụkọ mmadụ kọrọ ya ka ọ kọ ịghọtago, mana amarọ m ife eji wee kpụrụ ya, mana as long as na enwere ihe ọjọọ o mee biko na unu rapụ ya. Wee nọdụ n'elu ya wee na-ekwu na mbụrụ ebulu mmiri enwilo na m aghọta akwụ ya, maka na mgbe ebulu ma akwa ọkụkọ tiwara akị ma ekeghi iti ma onye eze Jizọs fancha niile gbachara na vidiyo n'ilu akwụkwọ. Kedụzi ka mbụrụ ebulu mmiri enwilo si dị enwe na vidiyo? There's no trace of the event or the action, amamife m ga-akpụ ya akpọ. O nwere ebe ọ dị na Facebook ma picture ma vidiyo, o nwere ebe ọ gba na Facebook, o nwere onye fụrụ mgbe a bịa kpụrụ mmiri enwilo. Wee na-ajụ ọ n'ime nderi ka a bịa kpụrụ, ọ bụrụgodị n'ime nderi na ya enweriri onye see picture ma onye adịbe mmiri na-adị busy, be mmiri enwilo na-adị busy, so ka e ga-esi bịa kpụrụ this young man, o nwere onye site nwurie na vidiyo, ma ndị Udogachi esero vidiyo, ma ndị mmadụ nọ n'akụkụ esero vidiyo. Aghọtakwa m nke ahụ, so nke a bụ ihe ka na-agbagwoju m anya. Onye nwe m mgbe dịtị nji wee wube na akpụrụ mmiri ekwara m eme the vidiyo maka obi m bịa na-agụsị m na ihe a nwee ike bụla asị ka e ga-esi kpụrụ mmadụ vidiyo ya ama mgba, mana ndị ọzọ niile akpụ gbado n'ilu akwụkwọ vidiyo fancha niile gbagbado, ma vidiyo ma picture fancha niile dị in different forms and in different ways. So mmiri enwilo bụ the first person akpụrụ, first popular dibia akpụrụ na Anambra steeti, enwere onye fụrụ vidiyo ya, afụlọ vidiyo ya anywhere. I don't know if you guys are thinking what I'm thinking o. Onwe ọkwa ife nkwu mana ọ my observation ka m kwu. Ngwa daalụkwa na asị m gọọmenti biko ọ bụrụ na o nwere ife o mee na ọsọsọ na ọ na-asị na ọ bụ dibịa biko na rapụkwana ya na aja ka ọ na-achọ. Ka m na-ayọ ndị Udogachi operatives biko rapụ gọọmenti ebere na ọ bụrụ okwu ka anyị na-akpọ na aja ka anyị na-achụ. Ndị Udogachi biko anyị na-ayọ unu ka unu ha na-anụ anyị mpa nnekwu, anyị ada agwụkwa ọgwụ aja ka anyị na-achụ mbọ. So biko na anyị na-ayọkwa unu dododo ndo maliko.